Igbo people, ekelekwa m unu. Ọkwa anyị ka na-agharị uche ka o si gbasata alụ omenala na asụsụ Igbo na otu ọzọ ihe ndị ọzọ ndị gbasatakwa alụ ndị Igbo na ka ha si ebi. Tata enwere okwu njibịa n'isi ụmụ Igbo n'anya. Ọtụtụ ndị mmadụ na-abụkarị ha yọọ mmadụ ihe, ha buru obi ha niile tụkwasị n'ihe ha yọbara mmadụ, kachasị like onye na-ana mmadụ ka financial assistance, na-ayọ mmadụ ka onye tụgị ego ma ka o binye gị ego ka ga-abalị gị ka ị wee nwee ike mee ihe ị chọrọ ime. Imirikiti ndị be anyị tata na-abụzi onye ọha mmadụ ihe ọkwụ na iwu na onye ahụ ya enyere ya, onye ahụ na-enye gị ibido rie ahịa. Ndị Igbo achịchị otu anyị si emeghe n'oge nkịta, ọ dịkwa egwu, ọ dịkwa egwu. Echichepụ anya na ọha enyerere gị. Mgbe ụfọdụ onye nwere ike ọ sịrị na ọ dị o nwekọ gbara aghọ ka ọ ghọọ nkwa ike ọ bụrụ na o nwere mkpa jie n'eziokwu, mana ọ gbasaghara oke n'ọrụ gị bụ na ịya ahụ ya ihe ọya. O metụta ya n'uche inye gị, o nyeghị. O metụta ya n'obi, ọ bụrụ na onye ọrụ ha gee ntị. Ọ bụrụ na gị na chi gị dị na mma, ihe wee ndị bido gị wee chọọ ka mmadụ nyere gị aka n'ụdị inye gị ego. Mgbe ụfọdụ sef ọ bụrụ na onye ahụ ị na-ebu n'obi ga-enye gị ihe ahụ ga-enye gị. Ọ bụrụ na gị na chi gị dị na mma, ị ga na-aghọta ihe anyị na-ekwu. Ị nwere ike ibu n'obi na onye a ka ị ga-eje wepụta obi gị niile jeje nye onye ahụ wụọ gị n'ala. Bụ chi gị na-anụ ma hapụ gị jos ka ịfịa ka ị nene. Onye nwa ga-eje metụta onye ga-enyere gị ụdị aka ahụ ị chọrọ. O zite the person. Ime ekwuchasị dịrị ya ọnụ efi onye gị. O mego imirikiti ndị mmadụ ya ihe mmadụ ihe ọ bụ na ọ sị gị na ọ menye kwụda ma onye okwu ya na ụdị na achọghị inye gị n'eziokwu ma ọ bụ na ọ ghọrọ aghọ n'ọdụ ọ gbasaghara okedọrọ gị bụ na ịyọ gị ọjụ na omenye chekwube chi gị na nwanne onye chie na-anapụtakwa onwekwe onye ya anapụta ya. Onye chie na-enye ha ara aka onwe onye enye ya aka. Chekwube chi emezina na ụdị ọ bụ na mmadụ emeghị ịkpọba iyi tụba iro bubere ihu maka gịnị kwanụ ibido ya ahịa.